Ụtụtụ ọma Nigeria, ala Igbo na Salachio, ala Igbo ndị nwe mmi unu abụọla nuchi akwado ego ụzọ ego ọnụ ekwe ekele Igbo m si na ihu asa anyị awụchiela ọsọ n'ọmarịcha ụtụtụ taa n'imeta gị mma n'ihe omume anyị bụ akwụkwọ akụkọ na-abịara gị kpọmkwem na redio Katimi, redio Bejewa ha gị, redio Bejewa kpọtụrụ Darling 107.3 na nke ụtụtụ taa bụ ụbọchị Fraịde abalị 12 ka ọnwa abụọ afọ 2021 ma bụrụkwa ahịa orie ebe obi Igbo onye ga-anụ olu ya n'ụtụtụ taa ka bụkwa m onwe m onye ji igu ka ewu na-eso ọkwa ka ibe n'ikuku Obinna Chineke baham ngwazienụ ka anyị ga-akọ kpọmkwem n'ubi onye abịara na nke ya akwụkwọ akụkọ bụ ji ebe a bụ akwụkwọ akụkọ Daily Post bụ ebe a nọrọ n'akụkọ a otu jikọrọ ndị ọrụ okporo ụzọ bụ NURTW na ndị ọbụ ha bụ RTEAN na steeti Lagos Amosun Oluomo ekwuola gbasara nsogbu enwetara n'etiti mmadụ abụọ otu abụọ ndị a n'ọbala ndị kpọmkwem nke steeti Lagos akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Daily Post nọ na-ekwu na ka ọ dị onye ahụ na-ewere oke njiji jiri kpọmkwem na ọbala ndị nke steeti Lagos ebe a nọrọ na-agba egbe aghara tikwa ngwa ọgụ dịgasị iche iche dịka esemokwu chọpụrụ gbara ọtọ n'otu jikọrọ ndị ọrụ okporo ụzọ abụọ na ya bụ steeti maka ọ ji ugbu a ndị ọnụ na-eru okwu na ya bụ ngalaba nke gụnyere Amosun Oluomo akọwala nsogbu ahụ dagapụtara n'etiti otu abụọ ndị a ndị Fulani na-achị ehi na ndị isi ha na-ebi ndụ onye mere nke sọrọ ya ihe ka akwụkwọ akụkọ Daily Post na-ekwu n'otu akwụkwọ akụkọ Daily Post nke gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na ndị Fulani na-achị ehi na-ekwu ọzọ ndị nọ n'okpuru ha na-ekwu ọzọ ndị isi ha na-ekwu ọzọ dịka ha nwetara nke a bụ isi sekpu ntị nyere nsogbu a na-enweta n'ala anyị n'ihi na ndị nọ n'okpuru ha anaghị ege ndị isi ha ntị ngagharị iwe mechie ọsọ a ga-emechi ọnụ ụzọ ama esi abata na Lekki nkeji nke mbụ ya n'ụbọchị Satọde na-abịa abịa ndị Fulani na-achị ehi na-egbu ụmụ amaala mpaghara Ogun n'ihi otu nchekwa Amateku na-ehiwara na mba ahụ bụkwanụ nke ha nọrọ na mbụ fọrọ ntutu taa kwuo na ha agaghị adị ndụ hụ ya bụ otu nchekwa bịa na mmezu kwa akwụkwọ ikpeazụ ahụrụ n'akwụkwọ akụkọ Daily Post ọ dị mma na akwụkwọ akụkọ Leadership ka anyị nọ ebe anyị nọrọ nweta akụkọ a otu kọmitii na-ahụ maka okwu metụtara ndị uwe ojii n'ala anyị n'ụlọ nzukọ omeiwu Senate anabatara ijeri naira 11 ya bụ 11 bilion naira dịka isi ego atụmatụ mkpata na mmefu nke afọ 2020 emebere ụlọ ọrụ ndị uwe ojii kwuo na nke a ga-enye aka n'ụzọ gbukpoo iji hụ na ha rụrụ ọrụ ha ka o kwesịrị n'akwụkwọ akụkọ Vanguard ka anyị ugbu a gọọmenti Lagos etiela aka n'ala dị niile front taa igbochi ngagharị iwe n'ụdị ọbụla n'ọnụ ụzọ ama Lekki Toll Gate ụbọchị akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ Vanguard ọ dị mma na trumpet ka anyị n'ugbu a Igbo ụmụ amaala ha ji egbe ma a kagbuola ntuliaka ime obodo ekwesịrị ime na egbe ama nakwa mmahụ gọọmenti
gọọmenti agaghị m jide ego ihe ka Okorocha na-ekwu. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Trumpeta na-ekwu na ka ọ dị ugbu a na onye bụ onye nna omebe iwu na-anọchite anya ọgbanta vootu Imo West n'ụlọ nzukọ omeiwu sineti ala anyị ma bụrụ aka chịbụrụ steeti Imo bụ ndị Rochas Okorocha ekwuola na gọọmenti na-ebo ebubo elu ebo ebubo ala na ya onwe ya ka gọọmenti ma jide ikpeghe ọka gọọmenti baa ụba ọkakwa gọọmenti jide ego. Ọgbaghara n'ala Owerri dịka ndị akwụna gburu iko ya nwoke n'ihi akwụghị ya ụgwọ dịka o nyetụchara ya iferi ya. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Trumpeta na-ekwu na njinji ejela n'Owerri dịka otu onye akwụna gburu iko ya nwoke ka ha mechara mmetụcha nnọọ tụwazie nwoke nnọọ ngwa kụziere m ụgwọ ife dị ya i mere m. Nwoke kọ n'elu kọ ya kọ n'ala, nwaanyị atụtụrụ nwoke ma gbuo ya. Ebe akọ gara n'ihu kwuo na ndị ọnama jụrụ obi amụnyela ụlọ oriri na ọṅụṅụ nke a mere ọkụ. Aka so ngwa were ego a mere m ya ezuola ihe omume inweta akara ejirimara nwa afọ ala anyị NIN n'ala Imo ahụ. Akụkọ anyị nwetara na-ekwu na ka ọ dị ugbu a na ụmụafọ Imo etiela obi ụtụmadị ndị nọ n'Owerri gbasara aka azụ ngarị dịgasị iche iche akwa na-akpọ ya brebre bụ nke na-ewerela ọnọdụ n'atụmatụ inweta akara ejirimara nwa afọ ala anyị dịka ọchịchị etiti nyere n'iwu ka o kwuo. Akụkọ gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na ndị ụlọ ọrụ ahụ na-amanye ndị mmadụ ka ha chọrọ ha ego tupu ha na-elebe okwu ha anya. Nwanne, ọ bụrụ na ị nwetaghị ego ọya for you. Bụ akwụkwọ akụkọ ahụrụ n'akwụkwọ akụkọ Trumpeta. Ikpeazụ n'akwụkwọ akụkọ Trumpeta, PDP otu gọọmenti na-enweghị aka tụọla duka nwanne nwoke Uzodimma kụrụ Nwadike. Bụ akwụkwọ akụkọ ikpeazụ ahụrụ n'akwụkwọ akụkọ Trumpeta. N'akwụkwọ akụkọ National News Blast ka anyị nọ ebe a nọrọ nweta akụkọ a. Okoko Bioko Uzodimma ejikerela ịgbara Emelụmba na ndị kọmishọna ise ndị ọzọ ụgbọ nwambio. Akụkọ anyị nwetara na-ekwu na ka ọ dị ugbu a n'obi awụnyela onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na ụkpụrụ ọrụ na steeti Imo bụ Maazị Declan Emelụmba dịka aka na-achị steeti Imo bụ ndị ahụ Uzodimma na ama amụma ịgbara ya nwamkpi bụ ụzọ nwamkpi ichi ya ọsọ kweru ala ịchụpụ ya gbamkpama dịka onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Imo. Akọgara n'ihu kwuo na mgbe obi nọrọ nwunye nwa amadi ya n'afọ bụ mgbe onye nwe ụlọ ọrụ mgbasa ozi Zanders bụtara n'otu pati APC ebe a nabatara ya na ụlọ ya dị na ụlọ oriri na ọṅụṅụ dị na Nekede. Akọgara n'ihu kwuo dịka a mara nwa amadi ya dịka onye gbazu eru ala n'ihe gbasara mgbasa ozi. Obi awụnyela Emelụmba n'afọ dịka aka na-achị steeti na-ama amụma ịgbara ya na mmadụ ise ndị ọzọ ụgbọ nwamkpi. Ajụjụ aza Uzodimma ikuru onye odee nke ụlọ ọrụ na-ebipụta akwụkwọ akụkọ Watchdog Doka. Nke a bụ ajụjụ ajụrụ nwanne nwoke aka na-achị steeti Imo bụ Uche Uzodimma onye a na-ebo ebubo ka ọ dị ugbu a kụrụ onye odee na-ebipụta akwụkwọ akụkọ Nigeria Watchdog bụ Maazị Precious Nwadike ihe tinka kụrụ pan n'ala Owerri anya. Okwu metụtara ndị Fulani na-achị ehi gwa ụmụ amaala anya okwu ugbu a gbasara ha ozi n'ikuku ya ka onye nka na-agwa onye isi ala Muhammadu Buhari. Nwanne Samdedi achịala APC ọchị gbasara amụma ya idebata aha ụmụ amaala anyị dị 100 ya bụ 100 million n'aha otu ndọrọndọrọ ọchịchị APC. Gaa n'ihu kwuo ebubo na APC na-akpa nkata ịwakpo akara ọba ego ụmụ amaala anyị BVN iji bugo ọnụọgụgụ ndị nọ n'otu pati ahụ. Ụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ National News Blast. Ọchịchị ọma APC ga-achị afọ 30 ọzọ ya ka onye
onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Imo bụ maazị Paul Emeziem na-ekwu akwụkwọ akụkọ ahụrụ na akwụkwọ akụkọ Weekend News Point ọ ka bụ n'otu akwụkwọ ahụ ka anyị hụrụ na ka ọ dị ugbu a onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Imo bụ maazị Paul Emeziem dịka ọ na-agbasara ndị nta akụkọ ozi ụnyaahụ buliri nku ya elu kwuo n'ihi ezi ọchịchị a na-enweta n'aka otu pati APC na APC ga-anọkwa n'oche ọchịchị ruo afọ 30 ọzọ. ụlọ ọrụ ndị uwe ojii na-agbakọ aka ọnụ nyere ụmụ amaala dị na ihi agwa maka nchekwa tọrọ atọ bụkwa akụkọ ahụrụ n'akwụkwọ akụkọ Weekend News Point. ọ bụ n'otu akwụkwọ akụkọ ahụ ka anyị nụrụ na onye isi ụlọ ọrụ ndị uwe ojii na-elekọta mpaghara Nekede n'ihi agwa bụ maazị Osifo Stanley Abiodun onye kpọtụrụ onye eze His Royal Highness eze Kingsley Ezewu nwa Odo n'obi ọchịchị ya ebe ọ nọrọ chụrụ ya ekpe kwuo na ha adịla njikere ịgbakọ aka ọnụ hụ na e wetara ezi nchekwa tọrọ atọ na amaala dị ndị. otu onye ọzọ gbapụtara ihe so na ya bụ ọgbakọ gụnyere onye isi oche ụmụ amaala ahụ bụ Chief Ọhakwe Anayoyoje. ọ bụ agwa ekwensu agwa ọjọọ nke jọgbudere ma tigbuo nkakwụ ka Uche Uzodimma ịgọ aka na ụkwụ ya n'ọkụ gị onye mbipụta akwụkwọ akụkọ Watchdog ihe akụkọ anyị nwetara na-ekwu na ụmụ amaala akpọrọ Olu Project Team akatọọla ngọnahụ nwa amadi ya bụ nwanne aka na-achị steeti Imo bụ Uche Uzodimma onye nọrọ nnọọ na akwụkwọ akụkọ Statesman newspaper gọnahụ aka na ụkwụ ya kwuo true my heavenly God onwekwaghị mgbe m ji metụ nwa dịka aka ahụkwara m ya anya ma otu moto ka ọ fọzie ibe ya aka ebe ụmụ amaala Olu Project ma sị nnọọ ụjọ wotụfọ kedu ihe iji asịkwa na asị ya o duru ewu na ọkụkọ anya nnọọ na ị na-ebi nwa amadi ị na-ebi ndị mmadụ aka ọjọọ na ibiri nwa amadi ya aka ọjọọ ebe a gara n'ihu gwakọ nwa amadi ya si Uche Uzodimma n'otu ala ka anyị kọrọ gị ọchịchị na-agafe agafe ọ dị nnọọ ka ochie baba o buru gị gaa ebe taa o nwere ike tọghapụ gị ma bụrụkwa onye ọzọ. bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ Weekend News Point. nwanne anya wuchiela n'akwụkwọ akụkọ Anasa Express bụ ebe anyị nọrọ nweta akụkọ a. gọọmenti Imo ewerela mahadum Eastern Palm University kwuo na ọ bụrụla ụlọ akwụkwọ mahadum abụọ steeti Imo nwee. akụkọ anyị nwetara na-ekwu na ka ọ dị site n'ọgbakọ ndị ọrụ na-eru n'okwu ndị ọchịchị steeti Imo bụkwanụ nke nwere n'ụbọchị Wenezdee bụ ebe a nọrọ leba anya gbasara atụmatụ inwe ala n'ala Imo ebe a nọrọ hụta na ụlọ akwụkwọ mahadum a bụ Eastern Palm University na ọ bụ nke steeti Imo kwuo gwa ndị ọrụ nchekwa ka ụkwụ onye ọwụla aka onye ọwụla hapụ ịzọbatara ya bụ ụlọ akwụkwọ dịka ha na-ejikerele ya ịnara ya. ụlọ ọrụ kọstọm ejichela ngwongwo ọnụego ya ruru narị nde naira 869 ụkwanụ nke akwụkwọ akụkọ na Anasa Express kwuru maka ọ dị ugbu a akọgara n'ihu kwuo na ka ọ dị na akụrụngwa ruru ego dị 869 million naira gụnyere akpa osikapa esi mba ofesi bubata tinyekwara ọgwụ aha na-adịghị n'akwụkwọ tinyekwara ncha Eva sopu ọkịrịka nakwa ọtụtụ ndị ọzọ. ụbọchị akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ Anasa Express. ọ dị mma n'ime ọtụtụ akwụkwọ akụkọ ndị bịara aja ka anyị kwara isiokwu a. APC ga-achịru afọ 30 ọzọ ya ka onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Imo na-ekwu ebe ọ gara n'ihu kwuo na ọ kọrọta otu pati APC nwanne tiketi ya ọ bụ ọnụ ụzọ akụnụba ọ bụ ọnụ ụzọ mmepe ihe ka Emeziem na-ekwu. ọ bụ akwụkwọ akụkọ ahụrụ na akwụkwọ akụkọ National Newsweek. otu akwụkwọ akụkọ ahụ ka anyị hụkwara akụkọ a. Uzodimma eriela ọdịnihu steeti Imo ihe
ka otu ndọrọndọrọ ọchịchị PDP na Abga na-ebo ebubo. Nwanne Charles Orie onye isi ụlọ ọrụ Isopadek arịọla ndị ọrụ Isopadek ka ha dododo biko nne ụlọ anwụla ngwa lọchitenụ n'azụ n'ọrụ. Nwanne chetadụ nọ n'abalị ole ka ụlọ ọrụ ndị ụlọ ọrụ Isopadek nọrọ gbaa bụbọ ọrụ wụsa ngwa ọgụ ha ma gbachie ụlọ ọrụ ha n'ihi gịnị mkpachụ aka na-akpachụ ego ha dịka onye na-erube pesentị onye na-erube ego dị 100 naira nwanne na-erizi nnọọ 1,000 naira onye na-erizi 1,000 naira na-erizi 100 naira. Nwanne m agakwana ihu kwuo na-eji ha ụgwọ ọnwa ochie ya na-akwụbeghị ha. N'ikpeazụ n'akwụkwọ akụkọ National Newsweek, ndị na-agwọ ọgwụ ndị ogbu arụ ọbara achọpụla isi onye odenkwụ ma chapụ ntanta ya nakwa akụrụngwa ndị ọzọ eji amara mmadụ. Ụbọchị akwụkwọ akụkọ ikpeazụ ahụrụ n'akwụkwọ akụkọ National Newsweek. Ọ dị mma Igbo ebe a ka anyị ga-awụsatụ ọnwa n'ihe omume anyị bụ akwụkwọ akụkọ na nke ụtụtụ taa. Aga m aga kwọpụzi aka ma lọta nye gị ohere ịkpa anyị n'akara ekwentị gwa anyị ka o si mereta gị n'ụtụtụ taa. Ịmara taa bụ Fraịde anyị na-enye ndị mmadụ ohere ikwu ka o si dịrị ha n'obi, mana anyị na-agwa gị dịka ị na-ekwe ya nwanne were otu nkeji chịkọta okwu gị ọnụ, mana eziokwu mana akara dịkwa n'ụtọ onye ratụ ibe ya ratụ. Obinna Chineke ka gwa m. Darling FM Owerri ọ pụrụ iche n'ekiti ibe ya Akiewu Chassis nwanne osheshi yo Gima plano Darling 107.3 FM Darling FM Radio Ohaneze. Ọ dị mma dịka m si maa ọkwa tupu mmapụwa aka ahịa ka m gwara gị na ohere dịrị gị ịpịa anyị n'ekwentị ma kwuo ka o si mereta gị n'isiokwu ndị anyị wetara gị. Akara ekwentị anyị ka bụkwa 08150501073. Ịbọlachi ya gazibọrọ gị ụwa mara gị mma. Ọ dị mma gaa n'ihu. Otu a ọ dị mma ya gazie anyị ga-agbapụ n'aka ahịa Igbo.
Overcomers Christian Mission Worldwide International Incorporation ngalaba ndị ntorobịa ya ji ohere akpọkọ ọhaneze oku gbasara ọgbakọ ekpere ha abụkwanụ nke ga-egwe otu abalị nke a kpọrọ Praise Until the Garment Tears. Ọ ga-adị kpọmkwem n'ụlọ ụka ahụ, ụlọ ụka Overcomers Christian Mission dị na Obinze n'ụbọchị Fraịde abalị 12 nke ọnwa February afọ 2021 ma ọ kụọ elekere 8 nke abalị. Bishọp Doziakụ Francisca Eziugo, onye nlekọta ya bụ ụlọ ụka, nakwa Pastor Evangelist Mrs. Chibuzo Chimezie, onye ụkọchukwu na-elekọta ya bụ ụlọ ụka. Ndị ọbịa pụrụ iche a ga-ahụkwa na ya bụ ọgbakọ ga-abụ Lobuka Sars, onye ga-afụ ihe ọfụfụ, Sister Glory, guest artist Ike Trump, tinyekwara ọtụtụ ndị ọzọ. Akara ekwentị ị ga-eje nweta ha maka ajụjụ nakwanyere ndị ọzọ bụ 081 071 05550 maọbụ 081 071 05550. Overcomers Christian Mission Worldwide. Ọ dị mma dịka anyị na-aga n'ihu na-etepụrụ gị gba na nke ụtụtụ taa ka anyị gaa n'ihu nye gị ohere itinye ọnụ n'isiokwu akpụ n'ọnụ. Echefula na ọwụ otu nkeji sọsọ 081505013 Ịbọlachi ka ewu na-eso. Abọla m chi. Ọ dị mma gaa n'ihu. Ọ dị mma ya dịkwara gị na mma nwanne anyị nwoke dịka ị na-akatọ ya bụ agwa n'aka nwanne nta ụzọ dị mma. Abọla m chi Adamatu. Ndewo ya datiera go gazbarange ehuna ọjọọ ara mma ya mere akwụkwọ nsọ ji sekpọ ihe ọjọọ ọkwa ihe ọma kpee ji lee onye nta akụkọ nwa ya duka kpụchaa ya n'ụlọ ọgwụ onye kwụrụ ya nakwa aka n'ọnwụ ya elelu onye anyị ga-ajụ whose report shall we believe? Ọrụ nwoke onye nta akụkọ bụrụ nwanne gọvanọ Ụzọdịmma ebubo ka ọnwụ nwanne gọvanọ Ụzọdịmma ọnwụ ya mere ihe anakọchọwụ ya achọọ ka a tee anya ala chọfụta ma ọnwụ ya mere ya he ọrụ ma ya mere ya he enye ntaramahụhụ ruru ya n'agbanyeghị na gọvanọ nwanne ya ya Adamati Okorie so ọgwụma na-akpọ. Ọ dị mma ya gazie Adamati Okorie tinyekwa ọnụ gbasara duka ikwuru na nwanne Ụzọdịmma kụrụ onye nta akụkọ. Ịbọlachi Obinna nwa Chineke ụwa mara gị mma ezi ọyị m. Chifu onye ji ahụ na-ekwu. Ọ dị mma gaa n'ihu chifu onye ji ahụ. Obinna No. asị mma gwa gị this one they cook better, this one they dress fine, this one they happy, this one they smile. All every solo man belong ọtụtụ nwaanyị. Ịghọtara? Ọnwa eziokwu na anyị na-anụ na akụkụ Precious ihe Nwadike ma ọ nwere nchịkọta akụkọ. During Rochas kwa ọkwa dị Precious Nwadike ọ na-agbagadị ndị n'ọnụ ma okene ka ihe ọgwụ mkpa ya biko anyị chọrọ ịnụ eziokwu n'okwu a. Ọ na-ite dị n'ihi na ọ na-ekwu okwu n'eze wara awa gọọmenti mee nke ọjọọ ya ekwuo ya ọ na-eche na onye kpatara ya. Ọ nwere otu m siri ghọta akụkọ a onye akwụkwọ onye Precious Nwadike so ihe m na-ekwu achọrọ m ka okwu agba n'anwụ ka anyị ghọta ihe merenụ maka na ya na Uche Nwosu gakwara kọt
okwu ada ibute ya ọzọ. Ọ dị mma nwanne m nwoke ya dịkwara gị na mma dịka ọ sị nnọọ na ekwesịrị iji anya dibịa ji eli ihe nọ n'akpa nyoo ya bụ okwu hụ ka mmiri si baa n'opi ụgbọrọ na ọgwụcha gị na akụrụ ihe na-asawa akwa agadi nwaanyị nwanne na-aga asata ihịọhịọrọ m ihịọ dịka nwanne anyị si tie ọnụ na ya bụ okwu. Ụtụtụ ọma. Ya gazie Ọmpadek Chidozie Nwosu. Otu nkeji. Biko, aha m Comrade Ọmpadek Chidozie Nwosu. Echitara m ụmụọka nnọọ ha ji the most peaceful community in Imo State Akụga. Achọrọ m iti ọnụ na ihe gbasara Ọmpadek ekopụta. Biko, achọrọ m ka Akarachi steeti gọvanọ anyị biko hazie ebe ahụ hazie the place bụ ahụfe ya apụta sama akwụkwọ ya gbasara ndị ọgwọ na ya gbasara iji ịgachapụta na okporo ụzọ ihe anyị mmiri mee ọkụ eletrik ka gọvanọ na-ekecha ya si ihe ndị ahụ onye ndị ahụ ọ pụta hazie ha ihe ọrụ make a place establish ọrụ na ayọ ọtụtụ ọmara dị mma. Ọ dị mma makwa gị mma Ọmpadek Chidozie Nwosu. Nke ya sị na ọ bụghị ịkụduka duka kama obokwu metụtara ndị ọrụ Ọmpadek ebe o tinyere ọnụ n'ụtụtụ. Ịbọla chi. Oge na nwa Chineke. Eze Lobo. Onye ji ikuku ewu na-etiri mme. Ụwa bara gị mma Eze Lobo. Gaa n'ihu. Ebe n'ikuku ụwa mara gị mma. Bara gị. Olumbite onye eze Lobo. Otu a. Oge na Chineke. Eze Lobo. Ebe m chọrọ ike ịga n'ọwụwa Pọlụ emezi ma obizie m sị na ha ga-achị iri afọ atọ na Imo Steeti. Chansị ya wụrụ na nke ahụ ọ kụrụ aka na Chikwa Abuacha. Ya lee iwu ga-akpara ndị Imo Steeti iru wee tinye ugbu a ọ wee chọọ ma ọ na-achị iri afọ asatọ na Imo Steeti. Elekwe ndị hespel jụrụrụ Imo Steeti jụ n'obodo a ọ ga-ekwu okwu ebe ahụ atụ onye omeiwu o depụtara okwu ya ime ihe a na ịchụpụ ndị Fulani na-achụ iyi n'obodo anyị ya tigo n'ebe a dị isi ike ka wee ikwu okwu ichi iri afọ asatọ ma chetabeghị ka eziri ezi ya chọwa iri afọ asatọ kpatara anya hapụkwala anyị wee Imo Steeti ụwa mara gị ma nwoke ọha nọ n'ụtụtụ a. Makwara gị mma Eze Lobo na ntụnye nke gị. Ọ bụrụ na ị chetara onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti maọbụ Maazị Paul Emezie onye nọrọ ụnyaahụ dịka ọ na-enwe mkparịta ụka n'etiti ndị otu pati ya n'ọrụ kwuo na otu ndọrọndọrọ ọchịchị APC ga-anọ n'ọkwa ọchịchị bido n'afọ 20 na agbata afọ 20 ruo afọ 30 ya wụ 30 years chara acha etere ugba etere ose ma na-ajọ ndị apọ ọwụ APC ka iji bata n'ọkwa ọchịchị ọkwa ọchịchị bụkwa soja go soja ka mbara karimen kwa ịbalachi. Adị m mma dede gị nwakwanụ. Anyị apụtala awụ onye kpara ka dịrị ya na-ekwu. Adị mma gaa n'ihu onye kpara. Onye kpa ndụ. Elechi ndị EFCAC na-ebido agba nke abụọ. Ha na-arụ aka n'izuụka anyị nọ n'ime ya. Izuụka onye ọbụla ma na ọ chọrọ ezigbo ọchịchị na Naịjirịa gachikere ka akwụkwọ ka ịhọpụta mkpụrụ mmadụ abụọ aka na pepasị emewekwere ha ebe onye ọbụla ma na ọ chọrọ ezigbo ọchịchị ya jikere onye ọbụla cheke ugbu a. Ndewo ya dịkwara gị na mma ebe o tinyere ọnụ bụ kebụkebụ na-aga n'ikuku na enwere otu ọzọ na-achọ ịpụta mee ngagharị iwe na ọnụ ụzọ ama ebe a na-anakọta Lekki Toll Gate Phase 1 ya o Ịbọlachi. Onye na-adị ebe bụ Okeke ọnụ. Ọ dị mma. Gbapụ ya ọsọ gaa n'ihu. Ebe m na-eti ọnụ bụ enwezi m onye ekwupụta okwu n'otu steeti a. Onye ikwu na ya ga-achị iri afọ atọ. Nke ọ sịgasị ka ọtụtara gịnị? E nwere okwu mmadụ ga-ekwu ya dịkasị ndị ọzọ iwe. Onye dị isi onye ife ọmepụtara. Ọnwụ ndị a na-egbuchi mmadụ n'etiti Fulani. Ọnwụ okporo ụzọ dị mma. Ọnwụ ụlọ ahụike dị mma. Ọnwụ ụlọ ọnwụ ndị ọzara akụda ege. Onye ga-esi n'ihe ebe onye ga-ekwu ya ga-achị oge ụzọ oge adịta ọfụma asịrị ha akpọtara ya aka ọzọ ka ngwa ya APC ga-anwụ ozugbo bọrọ nọtụrụ
okwu na-ekwu okwu ọhụrụ na-akwa ya ọ dị mma eji m aka na Paul Emezie kwuru uche obi onye adịghị ya njọ ime obi Igbo n'ụzọ pụrụ iche ka nwere ohere a nabata ndị ọbịa anyị na ha ga-anọ nkeji ole na ole